ndị be anyị ndewo abịakwa m tata ka mụ na unu nọrịa ibe nji maka ya bịa tata bụ ibe a na-akpọ ungrateful. Ndị a na-agaba mele ibe banara adị one banara ekene banara adị grateful. Two, bana egwe na right onye melebe ibe. Three, thank you nkịtị barasị basị asị ba gbalụọ iru ịghọtago. And abịa n'uchebe abịakwa dị proud ịghọtago diva. So mụnwa wee na-ajụ si ka ihe esi dị proud gị wee nyere aka ka ihe esi wee dị proud gị nwa na onweghị suppose ya ikene ọkwa mmadụ cheta gị onye bịa mere gị ibe a na-eshow love out of love ka o ji wee mie. Ọ nara emie n'iwu onwere onye ọrụ iwu inyere onye ọzọ aka. So two groups bụ ndị do exempted there. Ndị do exempted, one group bụ nne na nna onye nwe parents ya. The second group na onwe nye bụ ụmụ ya na immediate family like nwunye ma ụmụ ya ka ọ dụ n'iwu na ọ ga-enyere aka ịghọtago. So anyị adịzina confused na our culture. Ọ bụ na mmadụ bịa meele gị ibe no matter how small, no matter how little ọ dị, kene ya ekene. Maka na ndị Igbo na-ekwu okwu sị na aja dike na nke o mere ike adụ ya ime ọzọ. So si na ekene biko onwe ka mmadụ si wee mere gị ibe ikene enye. Maka na ọkwa na onye chetara mmadụ karịchala ịghọtago. No matter how little onwe ndị agha ga-enye ibe ga-eweri enye onye ọzọ ịghọtago. N'uche wee bụ na ibe a esopozuru ibe peke ibe a ga-enyebe ịma ka o si dolo onye na-enye gị ịma ka o si dolo ya. Chekwele ka m gwa gị ibe dụkwa n'ụwa ahụ na maka as long as mmadụ dị ndụ o nweriri one battle ị na-fight, o nwere one thing ị na-efesi n'ụwa gị. ị nwere ike ị na-efili na o ji ego ọ bụrụ na ọ na-enwe health battle ịghọtago na ọ na-anụ ọgụ ndụ ya ịghọta ebe na-eje ọ na ọ na-anụ ọgụ famili ọ ga-enwerịrị ị na-aga tru. Onwekwa onye ụwa dọọlụ mma, onwekwa onye na-abalarụ ọnya ka nsị ka m kwuo. Onwekwa onye nọkọta nọ na-abụ ezo na ibe niile ezukorie. Ndị Igbo ji ewela na-abụ n'aba sị na ụwa ezu oke onwere onye ozulu. So onye nakọta in the midst of ọgụ ọ na-anụ personal ọgụ ya wee cheta gị is supposed to be grateful. Udibe sọrọ ya bụrụ ọ bụrụ ya ga-ebu mkpa gị niile na mmadụ ka ekwụrụ gị aka na kolota ịghọtago. Abịa vụrụ gị ọnụ ka ị ga-esi na ọtụkwasị abịa echeta meele gị ibe ịghara ekene cheki enye ọdụọkwa mma. Ndị na-eme like that unu ga-akwụsị ya maka ọ nara enye encourage to onye na-enye aka. Onye na-enye aka ọ na-atụ ya ụtọ inye aka mana ihe ekene maka na o nwere na-aga o meghe na windo ma o meghe ụzọ bie o bupụta ego onwe na-aga bụ outside. Na mgbe mmadụ nyere gị aka ọ bụ na ikenerie ọ na-ewute maka one bụ na o cheta gị, two bụ na o showlu love. Ịgbachie nọ nkịtị na ibe niile kpachie kwechili na ịghara asị thank you, kwechili na ịghara adị grateful. Ọ bụ ka na-agha ekwetago. So na ọ bụrụkwa iwu na ọ ga-enye gị aka, ọ bụrụkwa iwu ebe sọkwa kọwa anya sọkwa ya bụ na ọnya tọọ ọsọ ya bụ na ọgụ tọrọ ya ọsọ ya bụ nwanne unu ji wee bụ highest. Ọ bụrụ iwu na m ekwugo na ndị ọrụ iwu parents na ndị bie direct family ewu onye ọ ga-enyere aka. Biko nwanyị ka nna asị biko dododo onye enyere aka ya kene ka ike wee do onye na-enyere ka ọ continue ịghọtago diba. And the show ezigbote appreciation because that appreciation ihe show ga-atụ ya ụtọ ga-emekwu ya obi adụ ebe ị nọ for next time ịghọtago. Onye agwakwa ya ọzọ ọnya ka nsị ka m bịa ka ntinye ọnụ. Onye nwee kọmentị ya jee ka o dee tinye na kọmentị. Onye nwee suggestion ya jee ka o jee suggest ya na anyị niile bịa mmụta. Anyị na-akụzi anyị na-amụtakwa n'aka unu. Ngwa ka ọ dị na next video ọ ga-adịla anyị niile mma.